Igbo ekene munu kene ife na-emelu na ibe onye kunu na n'oni onye na-ekwudu onye na-ekwu okwu bụ Chief Doctor ọzọ Iberibe na Nsụka Enugu Ezike. Ana m ekene okoyi m PPP Power Pass Power onye ka na-ekwu maka ya Chief Doctor Akwa Okuko na Ọba nwa Idemmiri na Anambra steeti. Akwa ọzọ Iberibe si jide ka iji na onye asị jide ka o ji nọ na-eme mma nsị ka m gwa ụmụ Igbo na da akọji akụ na ọji osisi na-efuru onwe mere na Igbo ji wekwu okwu sị ọ dịrị ọjị gbara ọjị nkụ n'ihi na dịarị ọjị kwada nya bụ na ọbụgo gbuzuo ọchake Akwa na Ọba ugogo egbuzugo ịchake ma mụ nwa bụ ọzọ na Enugu Ezike na gbado na-arịgotego m gụwa ọchị agaghị m ala oles na mpatara gị nkụ nwa ọbara tụle gị nwanwe aka ọzọ Iberibe na-ekenekwa gị osisi kankụ Akwa na Ọba osisi kankụ nwoke dike osisi kankụ Akwa na Ọba ọzọ na-ekene gị osisi kankụ Akwa na Ọba osisi kankụ nwa na Ọba ndị ewodalụ onye na-ekwudo okwu onye m na-akọ maka ya bụ Akwa na Ọba Akwa tiwala akụ ịma na ụmụ ụwa bịara na-akọ onye kọlụ gbago ọkọlụ gbada onye ka a na-ekwu maka ya maka Akwa mana mụ nwa bụ ọzọ na-asa Akwa na onye na-ekwu maka ya nwere ife ọ na-eme Akwa agara ndị mmadụ ntị lụba ọlụ ị na-alụ na Chineke na-enye akara aka Ọchukwu nyere aka ị na-achị ego gaba na nke Akwa na Ọba ikpe Akwa na Ọba Akwa gọzie gị ụlọsa gị mee gị mma ị gaba nụrụ onwe gị ọ bụ ya ka Akwa megidelu mma odogwu rụrụ ọba niile ụzọ odogwu gbapụrụ mmiri odogwu na-azụ ụmụ ogbenye PPP Power Pass Power sị ka m jụọ ụmụ Igbo ọ bụrụ na ị na-eme dibịa ya eme ka Akwa ọbụkwanụ na ị na-eme pastọ ya alụkwanụ ka Akwa n'ihi na-enye aka n'obodo n'ihi na-azụ ụmụ ogbenye ihe azụ ka Akwa nwere ọtụtụ ndị mmadụ ọgụ mmadụ adịghị aga ọnụ ọ na-akwụ ụgwọ ọnwa every blessed day Akwa na Ọba mụnwa bụ ọzọ onye Enugu Ezike sị ka m kelee gị n'ihi na ị na-eme ọka nkụ nsị na ndị Enugu Ezike si m kelee gị m nwere gị akenu odogwu adịghị na ọmada anụgidela na Akwa na Ọba ndewo osisi kankụ ka m na-ekwu okwu okoji na-efu n'onwe okoji na-efu n'onwe na dị akọji akụ ala na-azụ nwa na Anambra steeti ka m na-ekwu Akwa agụgụ ego dị ọdụ n'ọmịa n'enya Akwa na Ọba onye okedike gbochi ka m soro ụmụnne m n'Enugu Ezike na-ekele gị bụ Akwa odogwu abịa anaghị akọji akụ na ọjị na-efu n'ogbe anya yara igwe na agbụrụ ihe chara akpara shakụ na alụ jere n'ihe aga ihe na mara nugudele oche aka na abụ magburu na afụ Akwa na Ọba onye ke dike mbọchị ọgụ aga ihe na mara nugudele ebe n'ọgba anamekele ego odogwu ka m na-ekene ala na-azụ nwa na Ọba nwa Idemmiri nwa ọbara tụle ọ na-agba ọgwụ karịa ọgwụ ọbụrụ ọbara ọla karịa ọbụrụ ọbara tụle oji oke ite wee na-eme ọgụ Akwa na mekene dị odogwu ọdịa oji moto eme ọgụ nke isi odogwu echekata m ihe mmetụ Akwa wee tụọ gị osisi kankụ n'ihi na ọ ji na-ebulu onwe adịghị akọji akụ Akwa adịghị na mara dela na onye ka dike mgbọchi ọgụ odogwu anaghị agba onye ọtọ gara ekiri agụmegani ọdụ na ọmịa gị n'anya ujerụla agbada ji kwoto na echwa agịghị iche adịghị ochi obi ma ọrịa ezunmogo moto adịghị akwụ n'igbo ọlụ jere ji eko na gburu nọdụ so onye ka onye ọgwụ ma jee anya na agụmegani ọdụ na ọmịa gị n'anya Akwa onye ka dike mbọchị ọgụ bamde Tinubu eka kụrụ okeju ekwere eka kụrụ okeju onye ka ya ọnụ adịghị onye mụrụ mama anaghị ama mma adịghị n'ọbụ obodo mara mma nwoke obodo mara mma na nwoke onye ka dike mbọchị ọgụ Akwa odogwu nwoke dike na ala Anambra ala Ọba Idemmiri PPP Power Pass Power Chief Doctor Yakubu Adama Eze Akoro one of Akoro Ancient Kingdom asụmụ kenere mmadụ dịka Akwa na Ọba PPP
power pass power osisi ka nkwụ eze akọrọ na-ekele gị akwa ahụ osisi ka nkwụ akwa onye ga-edike ụbọchị ọga aga ide na mmadụ adụgidela na ekebu n'ọgba ma akwa na metubu ekebu n'ọgba anwa na-etiri ọra o mepụrụ ma ogbenye otu akọ mmiri ndị mmadụ bịa na-akọkọsị na-ajụkwa na akwa bụ otu osisi na onwe na dị akọ ji akụ ọgbakara ka onye na-edu ya akwa ọgbakara ka si igwe na-aga mere ị na-eme gaba osika nkwụ na ala ọba majọrọ anya maje na ọba ekwuzi ọbụla na ya kwụ ya n'eho taị ọ dịgo ịbụ ọnwa mara gị onye ke n'ọba ọzọ wezọta ga na-ekele gị kwa nwe mara maka onye da jọrọla nwere ji kwụsị na chọrọ ya kwụgida nwanne bara maje anya na-egboji ọba ya bụ egboji ọba ya daalụ nwa ọba na mara daalụ n'ogo na-ekele gị ndị ewo daalụ akwa na ọba oji moto eme ọkọ bịa sọ ọzọ nnọọ bịa kene m bịa fụ manya na ọzọ na-ekene gị akwa na ọba oju nnọ wee na-eme ọgọ akwa chịkọtara ụmụ nwanyị aja na-akwụm agwọ nwa ọ bụ ndị akwa nyere skọlaship adị agụ ya ọnụ ọ bụ ndị akwa dupụrụ obodo oyibo meelụfa visa fa na-akwa mkpa na-eridu afọ adị agụ ya ọnụ a na-eketa manya wee na-achụ ụmụ ụwa ka ndị nwunye lụlụ nwoke ilo ọ bụrụ na a mara na ọjị na-eburu onwe ya adịghị m ọgwụ n'ike ọgwụ bụ ife si n'akara aka wee na-aga dịka o si wee maa akwa agwụ na-ama ama mana agwụ mara ya bụ obere nwa na ụwa ọ na-ejizi ọgwụ wee na-agba nkata na-emefu odogwu ọgwụ mere ọgaranya ọgwụ bara ọgaranya odogwu osisi kapụ ndewo na-egboji ọba ya mebu oge ọba ya anya nwa ọbala tụlụ onye ga-edike ụbọchị ọgụ ọbala tụlụ ogoro ọha onye ga-enwezi ogoro ọha na ya bụ uche akwa ose na-egbanwe na ya bụ ọgbara tụlụ onye ga-edike ụbọchị ọgụ anya ọrụ agaghị na ọbara n'obodo ana m ekele gị akwa tiwara akụ Excellency Soludo gọvanọ of Anambra steeti tụmụ kene gị nwa bụ akwa tiwara akụ na ya nwa niile ya asị gị jide ka iji na onye asị jide ka o ji eme mma odogwu obi kubana tụmụ wedere ya aka elu akwa na ọba ndị mana na ife kwuru ife wee kwudebe ọ bụrụ ife kwuru ka a na-eme nwoke ọbara tụle ọbara ọra ana m ekene gị odo nwanne gwara na ndebe ekwube a na nugudele ma na ọnụ ụzọ anyị ga-ewu ọkpụrụkpekwu ekwa na ọba na ọnụ ụzọ anyị ga-ewu ọkpụrụkpekwu ga-adịkọba ọsụkwụ taị ekwa bụ osisi ka mkpube m na-etu ya aga ine na ọmada nugudele eke bụ na ọgba ọbara tụle ị na n'ọlụm PPP pawa na aka pawa onye ga-edike ụbọchị ọba